It's a cause on the beats loading. More music on trendybeats.com. Kedihem genye giye oka ume Omama mazura rume Kedihem gemele Chineke Uduguna Nisime Obuye gako Mmesoma Chineke Abu ama kaijira Irugi Chineke mo Abu tito kaijira Irugi Wana yeses Imoni Aye Agabako Iye Chukwu mere Ehụnanya Chineke karịsịa asụrụ ntochukwu mgbe niile mkpọrọ ịlasa mebe anya ime mkpagbu ka Ogechukwu baby na ebe di otu aka anyị na nsi wee nọ n'ụwa Ogechukwu zanumok ụwa ihe adị uwe ọkwa gị gosi mana nsogbu Chineke ma ihe I don't know about Akwụ n'afọ ụmụada Otta-Eke wee sị na ụwa ọzọ ị ga-abịa anyị na nka akwụkwọ nwanne ị ga-esikwa n'oke obi anyị na anyị ga-emekwa nwanne karịa ụdị ụwa anyị pụtara mmewe obi ịma mmekwu ọzọ n'ụwa ọzọ ụdị ọnwụ anyị nwụrụ ịma nwụkwu ya n'ụwa ọzọ ị ga-abịa ị ga-adị ndụ nne na nna zụcha gị ite ọnụ azụba nne na nna ị ga-enye ha n'ike narịkwa ha n'ike ọbịa n'ike ọ na n'ike ya achọzi ya
ị ga-abịakwa ụwa na be anyị ọzọ. Ị ga-anụ di. Ị ga-amụta ozuzu eke mụta ozuzu oye. Ị ga-eme nwa na be di gị. Ị ga-ama ha, ha ga-ama gị. Ọ bụrụ mmụọ, ọ bụrụ mmadụ. Bụrụ na osi na mmụọ, bụrụ na osi na mmadụ. Asị m, achịnielu m enu aka, achịnielu a n'aka. Ọ bụrụ na osi n'aka mmadụ, izu 7 onye ahụ welukwa. Ọ bụrụ na anwụchighị ka ị nwụrụ, jee zuo ike na ndokwa. Mana ọ bụrụ na mmadụ, onye ahụ agaala akwụkwọ, onye ahụ agaghị akwụ ọtọ, ọ gaghị n'ala, ọ gaghị azụ, ọ gaghị ele. Wee kwulu n'afa nwa Ada Otta-Eke wee na-asị ụdị ọnwụ ike dị n'ezinụlọ a taa ka ọ na-ebi. Ogechukwu anyị na-anyị nọ wee na-agbaghara maka ọnwụ osi ịghọta nke isi wee bịa na be anyị anyị na-esoro bịakwa ebe a enwere ka anyị si wee kwado otu a abịara m ịbịa wee bee anya mmiri mana ama na ịbụ onye udo a sị na ị ga-ana n'udo Chineke ya analụ mkpụrụ obi na ndokwa. There will not be anything like painful exit again. Amen. And Ogechukwu kamgbe mmadụ ahụ onye udo ka ọ bụ. Onye udo! And otu a ka ọ ga-adị n'afọ Jizọs Kraịst bụ onye nwanyị. Biko, ka ikpe na-ekpele n'afọ nna ekpele ime obi ka mkpụrụ obi Jecinta Umunwanne na mkpụrụ obi ndị niile kwa ya nọ gara aga ka mkpụrụ obi azụrụ ike na ndokwa ka mkpụrụ obi azụrụ ike na ndokwa ka mkpụrụ obi Jecinta azụrụ ike na ndokwa nna ya n'eluigwe Ekene Maria onye kele ụwa biko nabata obi nwobi biko nna eji n'iwe sote ya n'ezi were ebere kwe ka ọ bata n'obodo ọma ahụ obodo
Ogechukwu, ụmụada ụmụnne gị ndị Otta-Eke, anyị bịara ka anyị mee ka anyị si eme ihe anyị na ụlọ anyị bịara ka anyị si etu anyị si wee gwa gị n'ọgwụgwụ ụdị ndụ a ị bịara n'ụwa ibi ụwa ọzọ anyị na-aga ga-akwụkwọ nwanne mana ụdị ọna n'ike a anyị achọzie anyị bụkwara na-ekwukwa ọzọ ọ bụrụ na aka mmadụ dị na ọnọdụ ha izu 7 mee mkpatụ ị chọrọ udo n'ụwa udo nke Chukwu ga-esi ọ bụrụ na aka mmadụ dị n'ọnọdụ a onye ọsọkwa onye bụrụ isi akara ibu ya isi ahụ ụwa mana ọ bụrụ na ọnwụ Chineke enwe na a na-ekwu Ndama nke gị na-ege nwa ike mmiri ụwa ọ dị ọfụ ahịhịa o Chukwu esi ike nke nsọ wee zere eluigwe mee ka anyị si n'ofu mmụọ afọ nwee ezi uche na-adịghị oge niile site na nkasi obi Jesu mere anyị ebere na mkpụrụ obi ụka na ndokwa Anjeli nke Chukwu ihe onye nche nke onye Chukwu na-etinye n'aka nye n'ife chebe ndube na-achị n'azụ Ogechukwu jee nke ọma nna ya ọlụsị ego ọ na-ego Ogechi alụsị ego ọ na-ego ezigbo nwanne nke fọrọ n'anya ole mgbe ga-eji ụlọ nsọ Ogechi alụsị ego ọ na-ego Chukwu n'aka ekele mara jupụtara na grace orisebụrụ yọrọ gị ịdị ngozi na-etipụ niile ọ dịazị ngozi nwafọ Jesu ekele mara jupụtara na grace orisebụrụ yọrọ gị ịdị ngozi na-etipụ niile ọ dịazị ngozi nwafọ Jesu ekele mara jupụtara na grace orisebụrụ yọrọ gị ịdị ngozi na-etipụ niile ọ dịazị ngozi nwafọ Jesu ebe
Mrs. Jecinta Ogechukwu, onye ọ masịrị Chineke isi n'etiti anyị wee kpọrọ. Ọ bụ ọrụ anyị dịka ndị otu Kristi ikpere ndị nwụrụ anwụ ekpere, maka na mbọsị mmadụ na-akpọ onye nwụrụ anwụ ka ọ na-akpakwa onwe ya. Anyị ga-ejizi ugwu na nsọpụrụ na ekpere were gawa. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile meere anyị ebere na ndụbọta anyị na ndụbọta. Onye nwanyị mee ebere, Kristi mee ebere, onye nwanyị mee ebere, ka anyị bịa rụọ. O Chineke, ndị ka ọ dịrị igosi ebere na mgbaghara mmehie, anyị ji obi umeala na-arịọ maka mkpụrụ obi nwaodibo gị bụ Jecinta Ogechukwu, onye si n'ụwa
napụkwala ya n'aka onye iro, echefukwala ya ebebe, ma tie iwu ka ndị mmụọ ozi gị nara ya, dubata ya n'ụlọ anyị nke dị na paradaịs, ebe ọ tụkwasịrị nchekwube ya na njinwa. Ekwela ka ọ mata ụfụ nke ọkụ mmụọ, ma kpọbata ya n'aṅụrị dị ebebe n'eluigwe. Ihe ndị a ka anyị na-arịọ site na Kristi nwa anyị. Gaa akwa maka onye nwụrụ anwụ, tie mkpu akwa, tisie ya ike iji gosi mwute nke obi gị. Jiri ugwu na nsọpụrụ kwesịrị dozie ozi ya nke ọma, nọrọkwa oge a ga-eli ya. Gaa akwa ga-egosi nnukwu mwute ị nwere, ma anya mmiri ga-egosi nnukwu uru gị. Bee ya otu o kwesịrị onye ahụ nwụrụ anwụ. Bee ya otu ụbọchị maọbụ abụọ, ka ị wee zere nkwutọ. Nke a gachaa, kasie onwe gị obi na mwute gị, maka na ihe mwute na-eweta ọnwụ, uru na-eweta ike ọgwụgwụ, na nsogbu, uru na-abawanye, ndị iru uju, na anyị tụkwa mkpụrụ obi. Ahapụkwala onwe gị n'iru uju, chụọ ya, cheta njedebe nke ndụ gị. Echefukwana na ngaghachi azụ adịghị. Onweghị uru obi mwute gị bara onye nwụrụ anwụ, kama ọ bụ onwe gị ka ị na-emerụ arụ. Cheta ihe dakwasara m, maka na ọ ga-adakwasa gị. Taa bụ nke m, echi ga-abụ nke gị. Ọgwụ nke oseboro na-achọ di nwenu Chukwu nke ndụ m, kedu oge mụ na ya ga-ahụ ihu na ihu? Mkpụrụ obi m na-achọ di nwenu Chukwu nke ndụ m, kedu oge mụ na ya ga-ahụ ihu na ihu? Mkpụrụ obi m na-achọ di nwenu Chukwu nke ndụ m, kedu oge mụ na ya ga-ahụ ihu na ihu? Achọ mmiri, etu a ka mkpụrụ obi m si achọ Chukwu. Mkpụrụ obi m na-achọ di nwenu Chukwu nke ndụ m, kedu oge mụ na ya ga-ahụ iru n'iru? Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi nke Pọl dị asọ degara ndị Kọrint. Anyị maara nke ọma na mgbe e mebiri ụlọ ikwu nke anyị bi n'ime ya, ya bụ ahụ anyị, Chineke nwere ụlọ n'eluigwe nke anyị ga-ebi n'ime ya. Ọ bụ ebe Chineke jiri aka ya rụọ. Dịka anyị si bụrụ mmadụ, ọ na-ewute anyị nke nnukwu, mana anyị nwere olileanya na o nwere ebe anyị na-eje. Mgbakọ anyị gbakọwara ebe a tata n'ụtụtụ a gosiri ịhụnanya anyị nwere ebe nwanne anyị nwaanyị nọ. Otu anyị si nọrọ ebe a tata, ọ na-echetakwara anyị n'ofu ụbọchị na anyị ga-anọkwa otu a. Ọ bụrụ na ọ ga-asị ka adịbe ọcha, echedọ onwe onye ka nwanne anyị Ogechukwu were adị ọcha. Asị na ọ ka amara mma, echedọ na onwere onye ka ya wee ma mma. Asị ka ejekwu na ọgwụ niile dị n'ụwa, echedọ na onwe onye ya aka ya, mana ọ bụ mmasị nke Chineke na ọ ga-adị otu a. Ọ ihe omimi karịrị mmadụ nghọta, maka na o nwere onye ma mbọsị ọ ga-akpọ. Onyanwa ga-eji nwe ihe a na-akpọ Sacrament of Reconciliation, maka onwe onye mbọsị ọ ga-abụ
we always try to get ready every single day. I know na nche. Take a guess of this is one. No no na nche maka no na ama mgbe onye nwụrụ ya eji bata. Onye nwụrụ nke abịakwute gwa ya. Ọ gabago gwa. Anyị nwa gbakọrọ tata n'ebe a. Kedu ka anyị nwa si akwadoro maka ụbọchị nke anyị? O wee bụrụ ajụjụ anyị ga-ajụ onwe anyị. Kedu ka m si ebi ndụ m? Kedu ka ndụ m dị? Kedu ka m si emeso mmadụ ibe m omume? Achọọ m echi afro. Kedu ife a ga-ekwu maka m? Anyị ji ekpere dịka ndị otu Kristi were na-asị nwanne anyị nwanyị ka o jee nke ọma, were nwee osi ike na ọ nọ n'ala eze nke Chineke. Ihe ndị a bụ ekpere anyị site na Kristi dị nwe n'anyị. Maka ndị nchekwa ha niile kwụsịrị n'ụwa nke a, ka ha bịakwere n'ozi ọma nke nzọpụta ebe ebe, gbanwee ndụ ha, bịa nwee okwukwe na Kristi, onye bụ ụzọ, eziokwu na ndụ. Chukwu nabata nwa gị, Chukwu nabata nwa gị, ụlọ ọma gị dị n'eluigwe masịrị ya n'ezie, ụlọ ọma gị dị n'eluigwe masịrị ya n'ezie, biko. Anyị na-arịọ ka ị were ebere lekwasị anya n'ayịyọ anyị na-ebunye gị maka ezumike na nzọpụta nke nwaodibo gị bụ Mrs. Jecinta Ogechukwu na nke ndị niile nwụrụ na Kristi, onye dị ndụ na-achị ebe ebe. Eji m ohere wee na-akasi mama Jecinta obi na ezinụlọ ha niile na di ya, mama Karobi, Sofifa anyị amammenwe ọbụ ejutụkwu ajụjụ Chukwu wetara, Chukwu ewerekwa. Ofufe ụgwọ anyị ji ya bụ gịnị? Na anyị ga na-ekpere ya ekpere mgbe niile. Ana m arịọzi Chukwu onye pụrụ ife niile ka ọ gbaa gị ume, ka ọ ghara ikwe ka ịdaa mba n'okwukwe gị, kama ka onye ga-arụ ike. Biko Karobi, leta anyị ga-eburuzi ya bụ nwanne anyị nwụrụ. Agarazi ebe anyị ga-atọnye anyị. Ọtụtụ ọbụla Jesu Kristi. Ya mere, ndị niile ahụ ha bụ n'ime ili ji nwere okwukwe karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko gọzie ili a, mee ka nwaodibo gị bụ oge nwee ike ịnọ n'ije a zuo ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-efunite ya. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ nke ịhụ gị nke dị ebighị ebi n'eluigwe, gị onye dị ndụ na-achị ebe ebe. Ugbu a, anyị na-adọnye ahụ nwanne anyị Jecinta Ogechukwu na ka ọ laghachi ebe nke o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọkwa nwanne anyị. Kristi bụ onye mbụ si n'ọnwụ bilie, nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee, were ihe ahụ nke ya bụ sọnye. N'ihi nke a, anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka ahụ ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. balance.
Just go for now, you can. Kaki onye gbara anya mmiri n'ọnwa Alor dịcha anya mmiri anyị arịọ gị Kristi. Kaki onye kpaghachiri ndị nwụrụ anwụ na ndụ nye nwanne anyị Mrs. Ogechukwu Jecinta ndụ ebighị ebi anyị arịọ gị Kristi. Kaki onye kwere onye ozi nke chegharịrị nkwa ihu Paradaịs nabata nwanne anyị Jecinta n'eluigwe anyị arịọ gị Kristi. Onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ iwere nwanne anyị nwaanyị bụ Mrs. Ogechukwu Jecinta. Nke mbụ, nwaodibo gị nwara ike ya ime uche gị, ekwela ka ọ daba n'ahụhụ nke dịrị mere ya. Nke abụọ, mgbe nwaodibo gị bi n'ụwa ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwere n'ụwa. Mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ nke a site na Kristi dị nwụrụ anyị. Ezumike n'obodo ọdịnala.
Thank you. Anambra. And I got more than this. And I see now, I hear excellent months. But that's good. Don't go. Sorry. No, welcome. People, I can come along for a lot of don't believe that, however. I suppose, tell me about one. I go close here, I'm not a banana. Focus now, we are going to put a mouth. And the moment we have to a summer, a governor or a summer, move out the put you on the army. I don't know the room. So look at that, goes on the book's coming out. Oh, Bruno, another. So the rules of the little room, Mama, it was no. She don't get a little woman, but a little children. Okay, no, children on. I will read that to the prices of for you. Envelope. The Anambra. The Africa. Oh my God! Oh my God! What do I need to pay for the mic? What are Oh, I'm going to buy one way to the car, eh? And that's very okay. Okay.
Beats.com. ihe m ga-enye gị ihe ọka ume ọma mma mma zuru arụ ume n'isi ime nwana ya eze imoni ayeyeyeye aga m akọ ihe Chukwu mere m n'ụwa ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile o Chineke aṅụrụ aṅụrụ ndụ ma ebulite ụzọ atụba eze ndị eze aṅụrụ aṅụrụ ndụ amama amasị amasị rọpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu ọkaka kebi n'igwe na mmalite na ọgwụgwụ alfa na omega naanị gị ka anyị ga-efe anọkwana n'obi abụọ anọkwana n'iri uju kpebiere onwe gị taa bara onye ehihie ga-efe mụ na onwe m oke osisi na-enye ndụ ọgaranya ngada ọkaka kebi n'igwe mmalite n'ọgwụ ugwu ọgaranya ngada mụ na onwe m oke osisi na-enye ndụ ọkaka me mmalite n'ọgwụ ugwu imama ya imama ya imama ya dị ebube imama Jizọs imama ya dị ebube onye ọma onye eze draw me nearer, my God. Draw me nearer today, Jesus, my source every day. Father, draw me nearer, I pray. Draw me nearer today. Omewo ya, Jehovah Jireh, omewo ya. Abụ m ihe mbụ omewo ya n'oge ya Jehova omewo ya n'oge ya
Thou art worthy. Worthy, O Lord. To receive glory, honor, and power. And power. All things are for the pressure. They are Otu ọsọrụ ame. Jesus broken. Ihe sọrụ kwube. Jesus broken. Nwana yeze. Why not n'ime ya? Ewo. Aga m ahapụ ya. Aga m ahapụ Jesus. Jesus broken. Enwere m onye na-edu m ije. I nwere onye na-edu gị ije. Enwere m onye na-edu m ije. Naanị Jizọs na-edu m n'aga. Enwere m onye na-edu m ije. Enwere m onye na-edu m ije. Enwere m onye na-edu m ije. Naanị Jizọs na-edu m aga. Ibu chi m, ibu chi m. Ibu chi anya m ji ahụ ụzọ. Agada gbachiri ụzọ nwoke obiọma. Olileanya nke m dị nsọ. Ahịa hụrụ ọkụ ma uhie ọkụ. Ọ gịnị ka m ga-eji tụọra gị zoro gị? Aga m akpụ isi ala nye gị ekele. Ibu chi m Jehova mee. Ibu chi m, ibu chi. Ibu chi anya nje ahụ ụzọ. Agada gbachiri ụzọ nwoke obiọma. Olileanya nke ndị nsọ. Ahịhịa nwụrụ ọkụ ma ahụ ya rere ọkụ. Gịnị ka m ga-eji tụọrọ gị zoro gị? Aga m akpụ isi ala nye gị ekele. O meworo m ihe m yọrọ ya Jehova. Jehova na m. Jehova. Aṅụrụ aṅụrụ ndụ. Ọkaka. Jigide m. Onye nwe m Jizọs jigide m. Jigide m. Onye nwe m Jizọs nọnyere m nna. Ọsọ gị ka anyị ga-agba. Mmeri gị ka m ga-emeri ụwa. Nye m ike oge m niile ka m garịda.
My mentor. Otta-Eke peno. Otta-Eke peno. Ichie. Gono munde.
I am a maker. No, yeah, I will. Never I can I think I can with the preacher. Okay, Miss Woman, Miss Rai. Not particularly bad. But it's not that way. Because you will see. And they can moon. Moon at the high place. I'm going to go now about the book. I'm not your jack on the time. Man, I'm going to go to you. I didn't get that because I'm not able to take a day yet. No, blue, we I can makana ini semua kuliah jangan benar. Abang nak mari je kau, mari je kau ni tak jauh, amai kau siapa? Mari je kau lah bayar sisno, mau bayar tu kau zaman tu. Ada boleh gabu ya. Ya soal itu ada siapa? Saya apa dia? Itu dia sih aku. Mungkin jual orang bandai mangkuk pun. Austria ye benar kuat andeng mohon nanya. Aku mukuro jangan aku sih ada semua. Dan opon dah je perusahaan ni aku pasar. Emang ni ibu aku fa. Kami itu di bagian sekolah ini, kena kaya. Ini ya. Maksud itu aku masih nak cuba dengan. Bono durian ni durian ni. Aje ni asyik. Aje kalau dia ikut ada. Mereka tu buat ayah hamba. Ini mana buat ayah hamba ayah je. Inu sio kutusia bombo mejengo nimejana nanka kama na me mana ye ngata ngute yaro makana ibo do mana kasi na yo ikano ready no disappointment mana ina ya nyana kan ina ya nyana ke ifuna nku usi ebo ye be na ji jom nyata ni uta angku tu awai je ma da we na ke ko mo e bangwe iwa ni chinya oya maka kada ai mai je kana e dina kana fa nan tana ni ifa mo e be man na waje de be je be je juru mo la na mari on on ya de la ina ga yo man me ye You will too much because Maluku can go on. You Mecca. Would they say to you? Don't Makiki Nankade.
ndị ya na ibi ya mma amadu ko maka mun ne banya mi kai ne ma de ki ya banya mi na si so bu no bu ni ya na aru kekeri e no isi ji ai ne ko ma cho ko rai ni mani ya bi ru ni se ke se ya se ya ko mano ngwelu ba kan ne to kam ko wata obulo ngol ko no ni ne ni fa obi yo mana kan bazia ni ya mere ni progress ya de ni ga de ni mas me te si ya ko ya fo ihe chukwu di lo do o ga multiply everything times 100 ya no man na si na ha akosisi aka no mgbe chukwu na-ego onwe bụ ihe dị mana o bidoro ikezi ụwa kesizi ụwa ndị mmadụ wee bido nwetaba ihe a na-akpọ product nwetaba ihe a na-akpọ ihe nweta nwetabazi ihe nweta ahụ ọtọba ha ụtọ ha wee mara enweghị onye mana nwe onye mọbụ n'ọdụ and mgbe ọ nọ ka onye nwa na-aga magagati agagati o bido nwetaba nwa nwekara ndị nwe mana mmadụ ine n'anya ihe na-apịa na na-aga na mana obodo ime mana Ukere ma ihe na-aga n'ise ahụ mụ mmadụ na-egbu ha na 5,000 4,000 2,000 3,000 a na-ele odu ya na-ele ka ọrụ ya nwe famili anyị ahụ agwụ ogbu ebe ncheta ọhịa anyị kwụrụ n'ụwa anyị gwara ụwa nke ọmụmụ ya so ka anyị wee nụwa ya so abịa na mkpụkọ okwu na anyị nwere ọnọdụ anyị ma ọ na mana anyị si na anyị bịa anyị nwere mmadụ si na anyị ma anyị nwere ya na-emerịta ihe gosi kwesị egosi mana ichi a ọkanga ana m arịọ ọrụ arụ n'ọrụ ugbo is like an apple 5 6 ezinụlọ nwa asịrị wee hapụ onye ahụ ejenis nwa nke mbụ na ọ nwere good heart ezigbo mmadụ na-eburu onye udo ya na ọ n'ime ya ọ dị civilized ọ wara anya chapụ na-awụ ọbụla with frequency ihe ya na-abụ na ọbụla mara ama m ya na-ayọ ihe niile a na-ayọ kọba bụ uju ya n'ọrụ ka unu ghara igbube anyị because nne na nna ahụ hapụrụ n'ike ma particular nne ha unu na-aga o nwere ebe anyị na ya na-aga na rum dị na saịba anyị kpụrụ anyị n'ije anyị sịka iweta ebe 50,000 ego anyị weta ego ya asị ụmụaka isi mana anyị dịdere anya osizi ebe anyị sichọ anyị wesịga etizie ya na ego anyị jije kwuru ya masị ego a natara pieces of ego anyị nọbụ ma ihe nọ ebe a wetara dispon ihe ọdụbụ 4,450 naira anyị anyị weta ka arụzi ego anyị wee na-eti iwe na-ekwu ya masị ebugo if not you, you could have them. I don't want to go. I'm going to go near the end. Manai. Over more than a woman, over the woman. About 2 years ago. On a move for him, I call me a come. No one, one other.
ka ogo nwa esi ko mara nwa nwoke birthday nga mmesi na ara na papa na January ogo nwa emekwala ya birthday bala na ni mu kwadu buru mu nede nwa na ebe afọ kama na ya agba nwunye no onwe kata njifu ya na ya popular ntị na aba ndo ntị na aba popular covenant nkwa nkwa nwunye mfa amụ ya mana nwa dị ka n'obi mmadụ asụ nwa na mmemme ka nna lobe nka mfe ya ka nwa ahụ ụbọchị jụọ ndị anụ makwa ka nna lobe mfụnanya ya decree happy I post my life for her no at that age na imagine mbọsị nwa ya anyụ dị mbọsị ọ ya agụ akwụkwọ mbọsị ya anyụ ya anya kere ife mmemme obodo ya dịkwa elu a na-ekwetu ahụ ka nna eche ama gwa onwe m na-elekọdị ya wee jebe bedde a akpadala nna achị bụ ọbịa n'obi njekwa ka nyere nwunye mbụ ha napụ nne ya afọ ọzọ m ya ọkọ 5 nke mgbede nwunye mbụ m si mụ na ya mana agụ agụgụ m esi ahịa si nke na teka chiri m na ebe nọ kwada nna na ọ na-akọla maka nawazie mgbe agagwa ya na nwere ike fonu m 15 minutes call nwunye m ikezi nke m anya nakwa m otu ọ gịnị mere nwunye na-ewelite gwazi fonu a na kọl ịbịakwa gị ya si m bịaba nye ihu si ya gịnị mere si m na arịghị m ọnwụ asị gị mgbe m jebe nye ihu ọbọ wuru ọnwa kedu ihe mere nụ na ya kpọsịa na fonu baba jebe ka o je buru moto mara na nwa achụọ onye je mere fọrọ na kọl Uchi device na azụrụ ya front rimpo n'ezi ya nwa onye egwu ọdụkọtara jikio ewu nọ n'ịcha 31st 2002 onye egwu kedu ya eme wakwuo ọnụ nwere ihe ekwuru nwere ikwu ekwuru ndị ọgọ nnekọta m anya sị mana na ije mụ na nwa oge na-atụ ha gị ihe ya eme my friends would have gone with it. What is it? I need to photo. What do you put up on the door? One win. One they are not so something. Manabo more, when well, someone who I was someone who I married, and never when I married, we are idiots. That happened to anyone. Even me, that is talking now. You go move and then not go why life better. Not go work life better. Well, what you being a book with Nurudini, Maranaka, there's you in here. I don't know why. One kid's more to move away. Why to why? When or why? We are more sure I want my own knock a man, Mamma can. I make sure one can walk a most young. None can let me know why that. You know, who can see him back. What do you mean? Mana, the most here, Messi. I thought I was soon be me. Taking a camera, here among one. Come in, Marco. I took a little mother. I'm going to go where I'm saying 1 minute. Is it come here among one? Come on, one, why is she at that? Come on, Marco. What do you mind? Some of them never have one idea. You don't want idea. I'm just one of one. What do you find a member? One made a work of Melkoro. Must see him on one. One. But so them most of you messing wine only one. Negative, eh? What am I angry? Gas no, I'm going not image, man. Kids, but I said normally, not going to Marco, no more working. Marco, I wasn't excited because I'm expecting that girl to come back. Come back. Oh, Bob, again, my people, but I'm sure I'm going to also normally walking up. And then my doctor, I never have full excitement. Excitement because we're going to but I'm more on the value of what God gave me. To know we will go back. No go na nwa je somewhere je kwa nkwa ndo ti ya wo lo kera mo ti na fo mu ya we je wo so na ya balulu ba ga nju ma ni ye chukwu ye so ni ya melo no
He cried. Big at that. She's more than doing that. When you could be we see it. It's in a make with you. You made you go. My one name working. One of them doing one. Wow. Chineke ya bụ onye ọbụla ume. Amen. Amen. Another second testimony. Oh, testimony of my life. Man, you just did it because of. I want to Pentecostal. Man, I met here. Everybody, fella. At least you put on when you think here. Only a child. I don't know about it. I'm sure when it's out. I was the MSC president. I know you do 100. When you I said to you, I'm going to 15. What if for one I see the Kimball? If for one I'm melon, I see the camera. Oh, my own family. Oh, it was a lot of ideas, a lot of people can bring. Outsiders in your effect, I bank at a new moon. For your funko. Oh, when you find to know, only if I before you sing moon, why? Can you never go to Pueblo? Boy, Unusun, I up, Unuzami up here. No more. Soon I can't just something in the other water. Soon, where by a body. Not one day, who look at Abo. No more take a leave. Gafodo. Again, Melun, why? As why, but I go to Chiaqua. Two we hear me Chiaqua. Why, but I go to why it was said. Two normally who join to a tuna, I don't Kanzaya. Put it to Grandam Lipopan. Okay, go. Tata, Pomelema. On what if I follow neighbor get to they twist you do mad. Mana, I am a Jubaka in Yogi. I got me all. Stealing can Babalun, Bosia. Manachineke, I get you again, because a lot of. And when many ways they will soon have a Kenaka, the moon boy by. Here, you know, starting from Oraukwu. My don't buy an atwalo from Otta Oraukwu. Say, woman, move. No, long when I have a I said, I cannot. You cannot put the boat by an atwalo. There was solution. It can if I could do anything, It's not very good, huh? Very good.
ife adịghị bụ ome kọ abụrụzi asị ihe anyị na-ekwu ọtụtụ mmadụ ekwugokwu ya gosi ọ bụ eziokwu anya bụ ezigbo mmadụ na-agba aka ebi arapụ ụgwa na dịka anyị bụ ndị dị ndụ ụgwọ mgbe ị na-echeta ya ya bụ kere ekpere gị n'isi n'ụbọchị taa akwamozu nke ụbọchị tata nna gwagara ife jikọ gị na nwata nwaanyị yi n'ụbọchị tata ọ nọkwa ka nwa gị a na-asị gị ndo kedu aka ebe ị nwere ịba maka ndụ ya na ndụ ya sizi o ji wee bụrụ mara ife ọ na-achọ nsọ ọ dị mma kedu okwu nkasi obi ị nwere inye ezinụlọ ya di ya nne na nna ya ụmụnne ya bụ ndị ya bụ ọnwụ kasị ebe di ya nọ maka na ebi ya ebi ife a wee na-enyekwana onwe anyị nkasi nne na nne umenwune Angela ọ dị mma dịka nsị nụ afa gị umenwune afa gị na afa gị na madam anyị nyere ụbọchị tata yitebego kana ife jikọ gị na ya ya a na-asị gị ndo n'ọnwụ nwunye gị n'ọsọgburu nwunye gị kedu akaebe ị nwere ịgba nwa obere oge unu na ya nọ ndị mmadụ ọ bụ ọ ga-abụ onwe ihe dabere ịkpọ ya
They have a lot of plans. Ada makane ko wonde ko ga ne ko parents ya makane mana nyabo wa da ne ko na nna nne ya kano so kodo oku ni na gwakwa nne na nne ya omu nne ka di ko egwu makana me ani ona di no onye musa ko masika nna nne ya kano achine ke ti ku ba ha ma o ko ha o ke ti o so fún wa ya ani wo ọkọ ifa madi ni ya ani wo Ademma yabo mmemme akwamozu ya abịago ndị si njedebe kedu se bere ndị si ndị na-abịa zo oku ịkwa ile ogwu ikpeazụ isi mmadụ na-abịa akwamozu bụ na ụkwụ ha ji wee bịa akwamozu a nke ha ga-eji wee na ya aka okporo ụzọ ga-erubere ha isi ma ha ga-anachi n'aha Jizọs. Amen. Dalo. Anyị na-ekene unu. Gwa na ya fụ ngwa na ya onye mbụ. Okay, afam bụ Chinedu. So I see National Population Commission. Okay. Our sister one na any aloko Abuja. So I need to be na sika area where Sendo Madie Mandu Bahando. Nwanne anyị nwaanyị a ka eke esi kọwa nwuli anyị na-amali ya bifo ka eke esi kọwa ya na nke nke okwu. Oge bụ ezigbo mmadụ, ọ ezigbo ọyị m. At least ọ na-eme ọfụma. O mechagodigo mechakwa ọchị bịa sị gị sorry. Nke ahụ apụga. So it's a painful death, sha. Anyị nwee gbarata from Abuja bịa ebe a kwụsị na ọ ezigbo mmadụ. Ka maazị ekpeli na-ekpe n'isi ezinụlọ. Well, I na-ekpe ka Chukwu tie ha aka n'obi. Ọ sudden and a great loss for a young girl at her age. It happened so sudden. So I na-ekpe ka Chukwu tie ha aka n'obi. Ọ bụrụ n'ike aka anyị kọrọ na ike aka Chukwu. So onye ọbụla jide obi aka na-ekpe Chukwu na-ayọ maka ndụ. Ka ọ bụrụkwa a source of blessing to us nọ ndụ. Onye ọbụla nwere ike ịhapụ aka n'ime moment in time. Anyị na-eme ya ka anyị na-eme ya kwụba aka anyị ọtọ anyị na-eme ya. Anyị na-asị unu daalụ, na-asị unu nnọọ. Na-asịkwa na iju ya bụ ije ọma. Daalụ nụọ.